ka bịa ma ndị mbụ ndị ekele boko munde mba boko munde boko mi yana mra yiye boko ka bịa mụta ofe anyị chọmaka na ego ekele ihe maka na ebute bute maka isi mba na nwoke mere nwaanyị mgbe eji ekele efu n'anya onye ọbụla si n'isi anyị na wọta nke ekweghị eti ya achụ igbo bụ igbo ekelekwa m ụlọ ọzọ tata bụ ụbọchị akwụ atara a na-akpọku nne m na-akpọku ndị ekele na-akpọku ụbọchị ihu abụọ ụbọchị buru ori na-akpọku etenalụ ụbọchị buru eke na-akpọku ọkara ahụ ụbọchị buru afọ esomaka mere anyị ọ nwere iji maka ya were tata ọ ihe gara mmụta ọ gabara gị uru makwara igwe uru makwara nwanne gị uru ọ bụrụ na enweta ihe ozi atụsa ya ọ ga-abara gị makwara nwanne gị ihe enyi maka ya were tata maka ndị ọcha n'abalị ụmụ ya na-akpọ ndị ọcha n'abalị ndị ọka n'abalị ya bụ ndị amụsụ ụmụnna ji aka anyị maka ya were tata ka m kụziere gị ife ga-amụta ị ga-eji wee na-emeri ya bụ ihe na-emeri ya bụ ọnwụwa ụdị ọbụla ọfụ ya bụrụ ị na-anya ya afụ ihe njin aka ị na-anya ifu na oyi ya nne na-agwa gị ihe ọ na-arụ ịgba n'aka ma tupu anyị agaba tekwa na onye na onye akara ha isi eze dibịa ofu onye n'Ọkịja ofu onye na-agba afọ ofu onye na-eje Chukwu ị na-anya ifu na opere mpe na ngwa gị ihe ọ na-arụ ya agbacha n'aka ya ọ na-arụ ka mbe ka nkọwara ọ bụrụ na amụsụ na-ebe na be ma ọ nwere ebe igwere ana eri mgbe iji gaa n'ebe ahụ ịfụzi ego ihe eji invest ya ihe na ana ahụ maọbụ na-enwere ebe ị na-arụ ụlọ ogodo ụlọ ahụ bịa nwee nsogbu ụlọ ahụ erekọba ya arụkọ ọ na-enwere ebe ị na-arụkwa ụlọ mana ifinichi ba ya ọ na nwere o si na-arị ka ụkwụ a na-aga ebe ahụ maọbụ na be ebe ibi ebi nọ na-emeru n'abalị ọ bịabere n'isi oisi na be onye bere kwee maọbụ n'abalị na be n'ọnwa ụkwụ na-abata na be na-abịa ma ihe ọjọọ maka efere maka ihe afọ anya ndị na-abịa enyi ọgwụ ana mmadụ ọrụ mmadụ ihe efu nji n'aka ife ị ga-eji ya bụ nkụzichara gị aka ka ime ya ị ga-akpọ m nke na ma n'ime ya ife na ihe niile ahụ ebere ịmụ ya dị ya ihe ọ dịbe nọ ebe n'ebe iri jụọ ebe a na-ere ihe spiritual material si ya n'echiri igbo ebe n'ebe ọ n'ime ozi a na-akpọ ebe n'ebe ịghọta akwụkwọ ya ihe nọ ka ọ ya dị otu ịbụọ ịtọ ịnọ ya bụ anyị na-anọ ụbọchị na-anọ nke a ụnụ ma ife ọrụ ka a na-akpa akatara bụ ọfọ ya araghị mmehie ọ bụkwa ọfọ egbusiri ọbara ka ị ga-eji n'ọfọ anyị egbughị ọbara ka ị ga-eji wee bịa mee ya urekwa n'ọfọ egbusara ọbara ọmaghị ọrụ ihe eje ebe a na-ere ihe ngwongwo bụrụ ọfọ egbusara ọbara nke a ka a na-akpọ izugo n'ahịa nkwụ ụmụ ya na-akpọ izugo n'ahịa nkwụ ya dị ya ọ ga-adị ịnọ izugo n'ahịa nkwụ ọ ga-adị ịnọ nke a bụ ose ọjị alịgatọ pepe ụmụ ya nke a kịta na emere nke eme na mana nke anyị ga-eji ga-eme ya anyị eme ya eme ọ ya dịrị onwe ya ka ị ga-esi nwoke yuzi ya na-abụ ịghọta nke ịnọ ịmakọta ya ọnụ ka ngosi gị ya ifuru etu ọ dị kịta ị ga-edebe etu a chọọ gị ga-esi debe ya bịa were nke a ihe edu ya isi ọha na ọha isi ya niile aja abụ ofu nya nne m anya ọfụma maka ime misteki nke a bụ ọnụnụ ya nke a nweti ọfụma nke a bụ ọnụnụ ya nke a bụ isi ya ịbịa buru ụzọ idebe isi ya iji debe ọzọ ifu na ebe a ga-adị n'ọnụ nke a ntu a ka ị ga-esi gedebe ihe edekọta ya ọnụ ihe eme ka ha niile buru ofu isi chọọ ka ị ga-esi wega mee idebe etu a na-eti ụlọ gị ahụ ya iti ihu ezigbo ma ebe ahụ igiri ana
onye ba gị na-arụ ụlọ nga ya no sigi emi ya bụna nga ka mụ nsu na bịa ebe chọka echidebe ya n'ihu ebe ahụ wee were ose ọjị na ọfọ ya adaghị mmehie wee jikọta ya ọnụ wee were wee gbaa kọmpandụ ga ahụ okirikiri mgbe a ga na-agba kọmpandụ ga ahụ okirikiri ị ga na-agụdozi ndị amụnsu mmụọ ndị amụnsu mmadụ ndị ọgbachu mmadụ ndị si na eyi na amaghị enwe isi amụnsu na-abịata na be amụnsu na-abịa ebu nwa gị amụnsu na-egbochi akara aka gị amụnsu na-abịa ebute okwu na ụka igodobe ihe ahụ na-emeghị bụ nsogbu ahụ ị na-enwe ịchọka ọkwụsị ị na-agodi na-agba ụlọ ahụ okirikiri ị ga-agbagodo n'ahụ okirikiri ogodocha ihe bụ mkpa gị igodochazie ya wee werekwu ya tinye ntu esi ntu wee were ya pịachie ya ịpịachie ya etu a wee weta eri eji akpa isi ndị mgbe ochie ya eri eji akpa akpa brak ya wee were ya na-ekwu mkpa gị na-ekwu mkpa gị ikere kecha ya wee were bịa n'ifu isi ụlọ gị nyere ka isi ụlọ ntu wee were ya makwa ya ebe ahụ amụnsu ahụ ọ bụla amụnsu na-abịa na ebe ahụ obedebe ihe ọbụla bụ ihe onye ọbụla ziri bịa nga ahụ ọ bụrụ na ọgwụ ka onye ahụ jidekọta oyi enyi ọgwụ ahụ nga mana ọgwụ ahụ ya arụnata ọrụ ọ bụrụ ya ogburu bịa oyi egbukwa wee ya echi ya maka mgbe a ga-eji ọfụ ahụ na-agodo ihe ọbụla onye ahụ gburu bịa ma mgbe ichekwa ya bịa ọ na-eje ikpa na ya ahụ esokwu ya chọka ezigbo ya agodo ya bụ godocha ya ọfụ ma gọọ ya ihu gọọ ya azụ amụnsu ahụ na bere ahụ atụrụ oyi mana ọ bụrụ emebezi ihe ya na ọkpara gị anya ị nwekwara ike ịkpọ m na 070 4 ụzọ 4 nya 070 44 again 1858 were kwuru m akọwara ndị ọfụma agazie